iji kwado mbọ gọọmenti Anambra steeti na-agba ikpochasị ọdọ ahịhịa niile nke nwere tinyere ịgba mbọ fo na Anambra steeti dị ọcha ma nwee ọnọdụ ahụike kwụ chịmchịm. Otu onye ndu ahịa bụ Chief Jude Nwankwo ekpochasịgo n'ahịhịa aghara n'ahịa akụrụngwa eji ewu ụlọ dị n'Ogidi kansụl ime obodo Idemmili North. Onye nta akụkọ anyị Chibụzọ Obidike wetara anyị akụkọ a n'uju. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu ka a na-eme ya bụ mkpocha ahịhịa ka ọ kọwara na ebumnobi ya bụ mkpocha ahịhịa bụ iji kwado ebumnobi gọvanọ Chukwuma Soludo ime ka Anambra steeti bụrụ ọkacha ibe ma bụkwara ebe dị ọcha. O kwuru na ọ dị mkpa n'ihi na gọọmenti agaghị emenwu ya sọsọ ya ka ndị mmadụ otu dị iche iche na ndị ụlọ ọrụ dị iche iche kwanyere gọọmenti ukwu n'ihu na emezutara ebumnobi ahụ ịhụ na gburugburu Anambra bụ ebe dị ọcha. Ya bụ onye isi ahịa kwuru na site na nkwado mmadụ niile na a ga-eme ka ndị Anambra bụrụ ndị na-ebi ndụ na ahụike dị mma. O kwara na dịka otu esi rụọ ya bụ ahịa bụ nke arụ ka ọ bụrụ nke tozuru dịka ahịa ọgbara ọhụrụ ga-adị na ọ ga-abụzi ihe dị njọ ma ọ bụrụ na ọ bụzara ahịhịa ga-eme ya ka ọ bụrụ ebe nwere ike ịbata abata. Ọ nọziri dụa ndị niile bi na Anambra ọdụ ka ha gbaa mbọ hụ na ha tinyere uchu n'ihu na ha na-ekpocha ahịhịa na ọkwa ọnọdụ gburugburu ha ebe ọbụla ha nọ. Building material international market. Best market in West Africa. Best building material market in West Africa. In Africa as a whole. So, God, because they move here, don't see artificial prefer Julian. I was pulling it off. Everybody in the book here. Before all the year, come on, I have to make the man with